Igbo ndị ọma iji eme ọnụ, Igbo mụrụ nze m ọzọ, ndewonu. Nzukọ ụmụ nwanyị Igbo ekele n'ụnụ. Ele otu unu mere? Anyị ji aka na ụnụ dị mma. Ihe anyị ji wee na-eme onyonyo awụ iji wee kwado ụmụ anyị, the youth of Nigeria, otu ha si wee pụta n'igwe wee na-achọ imezi ala anyị, wee sị na o zuo na mmadụ nwe ọgọdọ ego na-ata, wee sị na ihe a na-ebeni na obe karịa na maka na a sị na ihe karịa atụọ ya aka. Ihe a karịa na ndị youth anyị wee pụta, ma ndị nke nọ na Nollywood, ndị celebrities anyị, ha pụta, ha achọghị ịma onye ga-agba ha egbe. Nzukọ ụmụ nwanyị Igbo ekele n'ụlọ n'ụzọ pụrụ iche. Ndị celebrities niile pụtara wee kwụrụ wee sị ka ihe na-eme na ha kwụ chimchim na nsogbu anụghị. Ha wee bute ụzọ wee sị na o zuo na maka a sị na ọ karịa si tụọ ya aka. So gịnị ka anyị na-ekwu? Anyị ji ekele wee na-asị unu emeela, deemenụ, daalụnụ. Anyị ama ụzọ anyị ga-esi ekele unu. Ndị celebrities niile, anyị kelere unu n'ụzọ pụrụ iche. It is not enough unu nọrọ na-ele ihe na-eme. Unu apụta bute ụzọ si na ihe na-emenụ ya mewe, onye ga-agba egbe ahụ ya ngwa ya gbawe ya. This is the spirit of survival. Because o nwere mgbe ihe ga-eme o megidezi ya na-asị ọ gịnị na-eme? Mmadụ ọ nọkwa ya n'obodo, ebee ka mgbịrịgba ọnụ nọ? Mmiri a na-ama eze. Ihe mmerụ asị mgbịrịgba ọnụ ịnọ ebe mmiri ji na-ama eze. You know, and they say the youth, they are the leaders of tomorrow. So ndị youth anyị, nnukwu ekele ka anyị na-ebunye ụnụ. Ndị celebrities anyị, ndị Nollywood niile pụtara n'ija, ekele ka anyị na-ebunye ụnụ. Ndị niile bụ ndị nnukwu mmadụ tinyegoro ọnụ ha n'ihe na-eme. Nzukọ ụmụ nwanyị ekele n'ụnụ. Anyị si jide nnukwu unu ji, nke unu jide mma. Ihe unu na-eme amaka, ọ masịrị anyị na a ga-apụta wee jụọ ajụjụ si gịnị na-eme. Asị alọwa ahụ afọ na elee mgbe ọ ga-ebi ọwụ na anyị lakpurucha nọrọ nwe onye ga-atụpụ ọnụ. Mana otu a unu na-eme, ọ magburu onwe ya na mma. Anyị na-ekele unu, ma ndị niile na-ewepụta ego ha wee na-asọpọtụ ụmụ anyị ndị a. Anyị si ya dịrị unu na mma n'Eke, dịrị unu na mma n'Orie, dịrị unu mma n'Afọ, dịkwara unu mma na Nkwọ. Ndụ unu, ndụ azụ, ndụ mmiri agaghị ata, azụ agaghị anwụ. Ọ ga-adịrị unu niile na mma. Unu ga-adị ka echi anaghị agwụ agwụ. Ihe unu na-eme masịrị mmadụ, masịkwa Chineke, maka ọ karịa na uru onye mgbe a ga-atụ ya aka. So ekele ka anyị na-enye unu. Ọ bụrụ na itinyebeghị sọpọtụ gị n'ihe na-emenụ, ugbu a wụ the time to support. Elee ndị agitations, ndị niile amega agitations here and there, ha chọrọ nke a. Ugbu a pụtanụ kwado ndị a na-eme ihe a. Ọ ihe ọma ka ha na-eme, ka emezie obodo anyị, ka obodo anyị dị mma. Ụmụ anyị a na-agbagharị, ma ndị nwụrụ na wilderness, ma ndị nwụrụ ebe dị iche iche, ma ndị eregoro kidney na livers ha, ebe ha na-achọ better life. Anyị nwere mmanụ na Nigeria, anyị nwere nta, anyị nwere imo. Ndị na-achọ Biafra, ndị na-achọ Oduduwa, ndị na-pụtanụ kwado ihe na-eme. Ugbu a wuo oge ka were ndị youth amege ihe a, may achieve everything we have always wanted for that country. You know, because emezie ihe, asị ihe emeziri emezi, a na-akpọ ya nwa mma. So nzukọ ụmụ nwanyị, ma ndị admin anyị, onye ọbụla, anyị ji ofu olu na-asị unu emeela, unu agbalịana, daalụnụ. Ma ndị nụrụ asụsụ anyị, ma ndị na-anụghị, ndị nụrụ anụ tapịara na ndị na-anụghị. You guys are doing great. It is great. Ihe unu mega amaka. As a lazy youth, you are no more lazy youth. You are now very, very productive, asking questions and seeking answers. We are proud of you guys. Keep the good work going. Chineke ga-echekwawa ụmụ anyị, onwe ihe ga-eme unu. Unu ga-adị ndụ wee hụ ihe ọma unu na-agba mbọ ka eweta n'obodo anyị. So ya dịrị unu mma. Chukwu chekwa unu, gozie unu. Nzukọ ụmụ nwanyị Igbo na-ekpe ekpere
anyị ji ikpere gbuo n'ala wee na-asị onye ukwu na ọgba agha obi n'igwe kpuchie unu dịka ọkụkọ kpuchiri akwa ya. Enweghị ihe ga-eme unu. Chukwu ga-echekwa unu, buoro unu ụzọ, kpere unu azụ. Enweghị onye ga-anwụ na onwe onye ga-efu. Ihe anyị na-achọ anyị ga-achọta ya, anyị ga-celebrate ya. Thanks to you all and remain blessed. Nzukọ ụmụ nwaanyị Igbo na-agọzi unu. Ọ ga-adịrị unu niile na mma. Ise.